Let me announce the arrival of High Chief Oken Anerubi, Osisi Omimi, Ikembo Ogede Kingdom. Osisi Omimi, first of Ogede Kingdom. Your High Lord, Osisi Omimi, Osisi Ogede Kingdom. Osisi Omimi, Ogede Kingdom, High Chief Oken Anerubi, and entourage. Madubuko, Ugodinobu, Nalo. Chief Charles Madubuko, this is for you. Divine, comment ça va? Obatago. Hey, let me formally announce the arrival of Chief Professor Ken Morgan. Ezana watching the man. Ezana konye the man. Sina Kanaba, they appreciate. Iyo, Lele Akubia, Ibabago, the Lion, Lenny Simon in Canada, Onye TV, Yes, sir. Reverend Voice Rock. I said, I'm a canker nugget. I said, you can come and get it. I'm not going to get for baby. I'm going to get the baby. I'm going to leave with that. I can't do the map. I'm going to get back. Okay, let's do our presentation. Thank you.
Thank you. We just want to show appreciation. When you have an idea, you have a commiserate with the high for it. You have like one or the least. I make I know the same, but I have a sure no sponsors. I am a new organic book. Sponsored by so many things. Our head wise, he delivered to you and me. Our sponsor, Umwakanaya, education. I go for Ghanaian, but nice guy name or one or two. Or the least, so I can eat it. Western Nigeria. Can you find one or no? You know, each way go see, no dry or salt, Nukunobi. Go to the banana. So, he always by a year. So, I when I go for legal chikanka. So, where I hear you again. Oh, banana. Oh, God, I didn't even know. Oh, that kind of massive. Oh, I really leave. Oh, my God, I see you. Oh, leave it. Yeah, I don't know. Thank you. I'm a son of it. We will check I know down where ballet and weaving. Ne onion and a bata, the one even met out on another work. All one of those inside of you. Thank you for your patience. I follow Bata. Zome, and I say no. Exchanging pleasantry with Cesara, Wabuaku, and Navy. The only man, Yana Gonala, Ojo Bago on a cage, Agua Bandi, with the Tapia. A Bagan Yocha, the lion. On me, let me see, yes. Okay. Engineer Uchukwu, Belong,
Ichie Melon, Nadim Raneme, 80 Abuja branch. My brother, Terminus of Evergreen Memory. The CEO Omani Group of Company Nigeria Limited, the #1 prince of Hamata Clan, Let me also announce the arrival of an aeronautic engineer in our midst, Professor Anthony Okapomosu. I got an aeronautic engineer in our midst, Chief Professor Okapomosu Esana Echolua Esana Ochioswo. I see no. Yes, you're welcome. The wonderful husband to Iyom Osodi Eme.
correct slide. So I'm going to microphone table while that is going on, let me also create an indulgence in recognizing the entire members of Ojako Ezele, Afghan Barrister, Afghan Barrister, Nano Jako, Afghan Ezana Kupome, Afghan Ezana Amolu, Chief Barrister Paya Sinole, Afghan Barrister Jude Ojako Esquire, Mbamonyuku, Uruweko, Sam Hens, Nigeria, Somex Nigeria Limited, Ostano. I say, Ichigo, Ichisugo, and can I do Ichigo? And if we need Rabba, when they know, obviously, and they'll pay for the hard and get it. What's it never? What's it not? No change. Every kiss I regular ever. So I say, Chineko, when you be all right, Mbamonyuku, Chigidi, one on the boom, what's over when on the boom? I never put it. But I, Jesus Christ. So if I need you, I will write to me and take it. Dema Dimezi Okubondo Dimezi Chiakwe my co-wives. When the cancer to buy and a Tumuga Halu Odyssey I love you all. Thank you so much. The chairman, secretary, Mr. Becca Rache, chairman, I know say no. For 2026 in Jesus' name. Amen. Happy New Year all. And have a good time, yeah. Let's celebrate. We're gonna have a good time tonight. Let's celebrate.
celebrate. Cultural dance. Umamala Aboma. Hello, thank you. Family,
nke mmadụ ụmụ ọkpara na bọọma Abacha enyi Kebundo ndị bọọlụ ọra ndị ya mbibi ya TJ Napia, they're going to stage. I know I can't teach it. But I think I'm cool. If you live in a stage, I'm not. The lion himself. The lion himself. The one they get back on now. The lion. The lion, Oga. Apa mau beli banyak orang? It's a time, really, over here. You remind me of training, sorry, Virginia. Well, of the CEO, manager group of company Nigeria Limited. The chain Kudo, and that's been now done by Nota. Okulaka, Kadabo, the last man standing, Ugobidobu, Ono Seleze neighbor, Ono Seleze neighbor. Obidia, thank you, very good, thank you. Dalkwalubaka, wonderful performance. I'm on a cultural festival, never a chance. So that time for Hey, my dear sister. It's a guy Dr. Mrs. Ndị na-ebe a ịmara anyị ya akọwaba ndị ahụ ma ihe anya ọfụma ndị gị na ha rụrụ ofu ala nọ ebe a nọdụkwa n'etiti ndị wo ụmụ nwanne gị ụmụnna ụmụ ọkpara na pọ anyị si ka anyị bịa taa rubelu gị kene tụọrọ gị mma maka na taa ka ichizụ ife nwaanyị na-echi n'adazi Iyom Miliakudie Ugochinya. Ije sacha afa nne anyị. Hey! Ọwụ na Iyom nọ ebe a. Ọ ga na-efe n'elu. Ọ bụrụ na eze a na eze nne ya nọ ebe a. So oyibo ka ọ ga na-asụ. Mana ọ dịgo ka ọ ya dị. Ọ wụzịa na mma o gburu na mmiri nọ ebe a. Ọ ya achọ ọkụ Igbo ukwu nkwụ ọ ya akwatu akwatu. Mana ya dịba. Anyị nọ ebe a precious mgbe ọkachi atụfụgazi ife dị iche nwaanyị anyị ji ekpọta na-adazi enu so nwunye bụ ife a ka anyị ji bịa sị gị jide ka iji na mmanya anụnwa niile dị ebe a. Okay? Anyị ma na ọ bụrụ na trailer na-aga nwa ebe a ọ trailer ka anyị ga-ebu wee bata mana no room anyị sị ka anyị sichalụ nke anyị ga-ejiwu n'aka anyị zuru ezu here your siblings from everywhere are present so ekpere ya na-ekpe n'isi gị na ị ga-ezeka ihe iche zeka anya nka ịbụ Iyom second generation
So etinye gwe na line anyị ka ga-etinye we chikwa echichi dị na nke nwoke maka na ihe kwesịrị ekwesị ọrịa so nke a nke anyị ji bịa then ụmụ ọkpara ka nye kedu che na ụlọ nọ hia well ya debe aka dịka ekwuru alụsị na ya adịrị mma dịka ọ gọrọ n'afọ ebe a ka ụmụ ọkpara gbanyekwara ọkpa wee na-asị na ọ ya adịrị na mma ibe ichiri the highest ranking officer if female na na zenu ihe ezeke ya nka a na-ewe ihe eme emejasịkwa ụmụ ya chikwa na line na-eji na-echikwa nke ha na-ezekwa nke ha ya adịrị mara Kraịst ọnụ ya ịmụna anyị gbanwe ndị nwe mmadụ mgbe ọrịa anyị gbanwe ndị nwe mmadụ so ebe a na-ebi ụdị ihe ndị nwe mmadụ abịaghị mgbe na ọ dịghọ na mma so ebe a na-efu okwu egwu anyị ga-ebịa anyị kwanye egwu bikọs imerite egwu a ịya ọnụ gbochi nye ebe a dị ọkụkọ a na ji a na waịn a na egwuregwu a ibe ụmụ ọkpara abụọ nwa jiri bịa ka a kwanyere okwu lụrụ oge etu anyị si ezie ka anyị na-ekpe ekpere ka generation upon generations ndị that opportunity izekwa ya chikwa etu ahụ ka ọ dịrị mara Kraịst onye nwe anyị. Thank you very much. Ana m ekwuzi nke on personal ground because the chairman ekwugo nke ụmụ ọkpara so na a sị na-ekecha anya n'okwu eke na mkpuke so na onye ọka ndị isi na a na-etinye n'ike otu oge ekpere anyị onye ihe zeki ekpere anyị onye ọdị generation filosi ibe nyere ya aṅụrị na ije sacharịkwa aba nnukwu nwunye ihe ọmụgochi o mere anyị chetakwa ya ozugbo ọ bịakwa n'ihu anyị ekele ekpe ekpe na ọya dịrị gị na dị enweghị m ogologo okwu na ihe obodo dị n'afọ okwu a n'obodo ekwesịrị Chineke nyere ya aka n'aha Kraịst. Ụmụ ọkpara na bọọlụ ekele m unu niile atụwakwa m anya ka nkwukwe eziokwu na nke akwụkwọ nke na-atụba ha anya ma welu ngazi tii na akpa atụwa m anya in fact ọ fọkụs ma mụ bere akwa I'm so happy amara m na unu ga-azụ ụdị agadawa ukwu a unu ga-azụ na ebe a na-anụ ka ọ gosi na nwere mmadụ na mmadụ ka eji aka gịnị ka a na-ekwu ihe a I trust you people nwata ibie Precious Omeokachie nuclear engineer our present chairman Anahan Dalu Nubine eziokwu ekpere mbụ n'ihe ahụ na ekpere ahụ ma ọfọ ọnwụ kpọrọ n'isi ọ ga-elu and this 2026 aiba etu anyị si bido ewu ọmarịcha ife achịla anyị iru etu akọ ya esi na-aga till 31st December 2026 2025 agafego ọ ifeọma daalụnụ ụkwụ onye ọna ji bịa nke onye ji wee na ga-aka mma and onye ọna si ebetela aka wee bịa ana m ekwuzi maka ndị sicha ọ gị kwuru ọgwụgwọ m onye ọna ofesi mana Arinze Chukwu na mewụkwa na onye nọ n'ụlọ. So I thank God for you people. Biko, dalun and onwe ka ihe dobele ezi onwe ezu. Biko, let me know eba abun. It's your house. So thank you very much. Dalun, I guess it's in the picture. Yes. Thank you.
Ichie Ifeanyi Chukwu. Ichie Ifeanyi Chukwu. Ichie Otudo. Otudo. ATV Abuja branch. Hey, happy Christmas and New Year. That's all. That's all as well. I'm going to say, Bika, we will not take engineer. I thank God. Yes. And I thank you for Ogurugu cultural dance. The stage is yours. Amen. Jesus, my name. Yes, very well right. And also, I never Matakwa, the chair, Frank Chukwemebe, the chair, Chile Tugo, then alone, yeah. The man with the solar camera. Iyam Melakudia Ugochinya Tonia Iyam Melakudia Ugochinya and if I'm away there so I'm away there I better West Hana and Chile West Women's July. Get the light also when they got what can I Jesus. I don't want to have I don't want to have come on, I have to go on that. Get that you got what can I have Jesus. That's a gift I do. Naha Jesus. Amen. If I come I said, one got where they were singing. Did you see it? We didn't almost get back. I can tell why we didn't lie. West Nile always want to be down when I take a look at the wild. What you might not have Jesus. So I'm making a movie to that in the car. But I'm also waiting for your money. Whether for good or for bad. So it can end 2026. I buy a second day. Okay, for 264 days. Let's talk about my season when I pay when I'm in Charlie. When I had Jesus Christ on your mind. This is Zama. Check for
One